Madam, una se ebe ku na je. Ai ba ko so. Ndị fami bịara na-aghachi ya akpasu anyị. Abanye egbe enu. Oyo bụ na ba. Ndị ma Antoni nwanne edi. Ọ bịara na nke ya wụ ya. Sanda. Shi agụga ba na ya tọ ya Antoni batụrụ tọọkị kwuo we mbaye egbe na Antoni we juru ọsọ ba. Ukwu an bata bụ unu. Onye ha na ha yo ya. Ọsọ ya ma ịba kọkịta. Ibo ya ba. Abụ m imeji olu. Imeji olu ọsọ na. Imeji olu ndị na nwoke osi na-eji agụ. Ndezi aga. Ndị hụ na unu emere aga. Ọrụ ugbo ba anyị rukoro ụwa anyị. Ihe ehi ha na ọ na ndị kpoo mbacha anyị niile. Anyị na ha afọ agụ ha. Ha bịakwu ezukwa anyị oshi n'onwe ha. Nke nwaanyị kụwa isokwu ụgbọ ọsọ. Pụta n'ihu, pụta n'ihu ga na-ahụta gị. Iso ụgbọ ọsọ. Iso ụgbọ ọsọ ndị pụrụ na-eso asụchi ọsọ, achịrị ọsọ. Nke unu nọ. Mana ụmụ na ha ga-erute ha ga-erute bụ unu ọkwa ya? Sorry, ndị nwe emekwa anyị ihe na ndụ ha mma. N'ezi agụ nwa ba na-eme n'olu nwa n'ezi agụ ọkwa ya? Ndonu, ọ ka dị mma. Nke kacha nke bụ anyị ka ọ tụkwa ihe anyị na-akọ ka ha chi ha ehi ha n'obi anyị kpuru ya. Ikpuru ya. Uwe na wa mbaki ọ bụ na m nwere kam bịara akpịrị. Ndonu. Ndị mba waka batara unu. Ndị mba gbere m aka. Na gị meji olu. Na gị meji olu. Guji olu Nigeria. Ọkwa ya?